o onye jụse nke ya na enu ụwa bụ anya o onye jụse nke ya na o ọkwa ịma na onye ọbụla ya anwụ anwụ mana ife anyị na-ayọ Chukwu ka anyị dị ndụ ka nka o ka anyị dị ndụ ka nka o tupu anyị na o ayọ ka anyị na-ayọ Chukwu onwere onye ga-efu elu n'ụwa o mgbe chi kwulu ka ị ga-eji nwụọ ọnwa amaeze ọnwa ama onye ukwu ọnwa malọmi nwere ego ọmala ife ị na-eme ọ bụ na ọnwụ na-eri ego onwere onye ga-anwụ anwụ mana ọnwa amala ife ibu n'obi ọ kụọla gị aka n'ụzọ isoli ya nawa Chukwu malụ ka o si adị ọnwụ onye amụma egwu na-ajụ ajụjụ kedu ife anyị ga-eme wee gbanarị ọnwụ kedu ife anyị ga-eme wee gbanarị ọnwụ kedu ife anyị ga-enye ọnwụ ka o wee na anyị nyere ọnwụ ego ọnwụ achọla ego ma ncha anyị nyere ọnwụ ụlọ ọnwụ achọla ụlọ ma ncha anyị nyere ọnwụ moto ọnwụ achọla moto ma ncha ọnwụ jụrụ ife niile gwana anyị ife anyị ga-enye ọnwụ ije n'ụwa bọlịrị onye nọsa n'ụwa na anyị bịara afịa n'ụwa onye nọsịa n'ụwa na ije n'ụwa polisi anyị na-ayọ gị ka anyị dị ndụ ka nka onye nọsịa n'ụwa na ọnwụ zụrụ anyị oli alele ka anyị na-eme ọnwụ zụrụ anyị oli akwa ka anyị na-akwa Ladies Francisca fụrụ enu anya ụzọ egbu ana afọ mụlụ odegbu anabago nne mụlụ ndị odegbu anabago n'uru ebutere ego ga-ebunye ọnwụ mana ọnwụ jụrụ ego wee kpọrọ mama wee na ntọli ka George ezigbo mama m ụlọ ọmụmụ na n'udo anyị na-ayọ Chukwu ka mkpụrụ obi gị zuru ike na ndokwa ọ kwaliri anyị na-ayọ Chukwu mama na-elusigo ọlụ gị ịlụlụ ọlụ gị ọfụma anyị na-elota gị maka ife onye mele n'ụwa ka eji elota anya mama na-elụlụ ọlụ dị mma anyị na-elota gị ololololo ọnwụ emalụ ọnwụ eme ncha ọnwụ na-esa dike ma gbunụọ ya anya ọnwụ fụlụ dọkịta ma gbunụọ ya anya ọnwụ fụlụ gọvanọ ma gbunụọ ya anya ọnwụ fụlụ prezidenti gbunụọ ya anya ọnwụ fụlụ bishọp gbunụọ ya anya ọnwụ fụlụ polisi gbunụọ ya anya ọnwụ fụlụ sinetọ gbunụọ ya anya ọ fụlụ lọya ma gbunụọ ya anya ọnwụ fụlụ onye amị ma gbunụọ ya anya ọ fụlụ dụlaiva ma gbunụọ ya anya ije n'ụwa bụ ọlele ije n'ụwa bụ ọlele ije n'ụwa bụ ọlele onye nọsịa n'ụwa na onye nọsịa n'ụwa na ije n'ụwa bụ ọlele ije n'ụwa bụ ọlele ije n'ụwa bụ ọlele o nwere ife nna ya
echeta ezigbo di ya nke na-akwụlu chi ya na 2008 let me start Vitus etisi obi ụzọ egbo Ebelechi mere na Agụleze Chukwu papa nabago ọ na-alụbechi ya ọ lụsịrị ọlụ ya o wenabakwo na bechi ya o business mugu of their time Vitus ụzọ egbo anagbuola since 2008 ka ọ na-akwụlu chi ya o ya na chi ya dị na mma o ebe ọ bụ nọ ka mkpụrụ obi ya zuru ike ka mkpụrụ obi ya zuru ike na ndụkwa ka mkpụrụ obi ya zuru ike ọkwa ntọnọ na gị ka ụmụaka gị ji eje tata ọkwa ntọnọ na ịtọlọ ka ụmụaka gị ji gbulu odogwu tata chai ọnwụ emalụ ọnwụ imela alụọ Nze Simeon ụzọ egbo eze Ebelechi melụọ na Agụleze Chukwu ọ na-ebe akwa CEO Sinchas Global Concept Limited aka na-atụ new tire all kind of new tire ka ọ na-atụ eze Ebelechukwu melesimuke n'elu ọlụ ya lọlọ Sintex Ekwutos ụzọ egbo ọmalịcha eze Ebelechukwu melụọ ọkwa gị bụ aka ji ọfọ nna gị Ebelechukwu melụ ịbụ aka ji ọfọ nna gị eze Ebelechukwu melụọ aka ji ọfọ nne ya eze Ebelechukwu melụọ ime Ebelechukwu melụọ ife imere eligo nne eze Ebelechukwu melụọ ka mbụlụ ịgba wee kene odogwu Nze Nduwisi ụzọ egbo ezi ife amalume na Agụleze Chukwu egwu mekene gị CEO Anzi International Company Limited Anzi Hotel and Suites Trackmas Logistics Limited ezi ife amalume na Agụleze Chukwu n'ime nwere ife ego ka nje ekene n'ụlọ gị n'ụlọ MD ezi ife amalume Osodieme Nnekwu ụzọ egbo ugogbe dị mma na-akpụrụ ya n'iru ezi ife amalume ọgaranya nwere obi sali ezi ife amalume ka nzute nnukwu odogwu amụrụ n'obi Nze Anaghị ụzọ egbo obi adịrụgwu ha 1 na Agụleze Chukwu Igbo odogwu onye a na-ekwu na onwere ife CEO Anointed Tree Global Logistics ka ndị ekene lọlụ obi adịvu ha ụka nwaka ụzọ egbo
nwanyị makarịsịa Adani dọrọ mma oyimobi adị mfu ha oyimobi adị mfu ha obi adị mfu ha a na-ebu obi ebughali obi adị mfu ha eze obi adị mfu ha obi adị mfu ha odegwu ejide ebube obi adị mfu ha ka nje eke n'oyimo Nze Chukwu ebukwa ụzọ egbo Eze Chukwu dịle n'agụlụ Eze Chukwu Eze Chukwu dịle n'agụlụ Eze Chukwu CEO Jeromas Company Limited ka nje ekene n'ụlọ Galuba n'ụlọ Eze Chukwu dịle n'agụlụ Eze Chukwu Chibuzo ụzọ egbo ọnwalisha Ibuzi sam odegwu Galuba ọnụm ekele gị Eze Chukwu dịle Eze Chukwu dịle oyimo Galuba Eze Chukwu dịle n'agụlụ Eze Chukwu Eze Chukwu dịle Eze Chukwu dịle odegwu gbasiri ike na nwa Eze Chukwu dịle n'agụlụ Eze Chukwu Dambole gbamo kanje zute zonimo kanje zute odegwu na-emesi ike Nze Chukwu ụzọ egbo Eze Chineche ndụ wanụ n'agụlụ Eze Chukwu Eze Chineche ndụ bụ odogwu Eze Chineche ndụ bụ odogwu CEO Shekers Maritime Services n'ọbụzi Kalisia Shekers United Football Club Shekers Academy FC Eze Chineche ndụ bụ odogwu ọ sị m kene n'ụlọ ya Akwụgo Shekers lọ́lọ́ Chidinma ụzọ egbo Akwụgo Shekers bada Eze Chineche ndụ wanụ Eze Chineche ndụ bụ odogwu Eze Chineche ndụ ego ọfụlụ Eze Chineche ndụ n'ụmụọnụ generation Eze Chineche ndụ Eze n'igbo onye nnukwu ego Eze Chineche ndụ bụ odogwu ka nje ekene Adanne Mrs. Nkiluka mezulike Ada mụrụ na mma Osodiemakụ Ada nwere obi sale Ada nwere obi sale Ada na ya adịla ya mma Ada n'ọnụ m ekene gị ka ndị ekene ndị be ezilo ebe Francis kasi bi ụwa ebe afụlụ enu anya si bi ụwa Chukwu gọzie unu n'ofu Chukwu gọzie unu n'ofu Chukwu nye unu ogologo ndụ na-alụ isi ike ezinụlọ mama niile Vanasi mama na-adị mma ọkwa
mana ife anyị na-ayọ Chukwu ka anyị dị ndụ ka nka o ka anyị dị ndụ ka nka o tupu anyị na ayọ ka anyị na-ayọ Chukwu ije n'ụwa bụ ọlele onye nọcha n'ụwa na ajụta n'anya ya na o onye nọsịa n'ụwa na ije n'ụwa bụ ọlele anyị bịara ọlele